Now, the same Peter Mbah were a contract of 11 billion, Jenye Yoruba. The same Peter Mbah. I want to go to vote. If you don't get Soka, Tolu Nena Nage, Ijide shop Muna no get Soka Peter Mbah Kurienya, Nena lo park, Motaro, your fleet station in me. Can you wicked it? If you are human being, you will be mad to Peter Mbah, governor of Enugu State. You will human conscience. Ni ne governor in Enugu Peter Mbah. Batara Ochichi. You need no garu Enugu State be jero park moto netiti afia heart of the town na Gariki. I have tolo of papier. That Gariki market is other than Peter Mbah's grandfather. I hear Gariki Enugu the other than Peter Mbah's grandfather. Peter Mbah no be courier shop on the mother na Gariki. Nkem so keta alo ofia nketo munye mu direct we shop there. Mwanya na ya de jena akwa. Ichori mama ebe ka o si enye nwe akam. Ichori mama ebe ka ndị asiri. Ichori mama onye n'ime ha nwere ọya. N'ebe onwe ndị na-azụtaza ya from hand to mouth. Onwe ndị bụ na ha na-eri nri taa na ha nwere shop. Na ha marugo na ụgwọ shop ada eche sifa. Peter Mbah ihe ịchọrọ ije eme n'Enugu ba bụ ikurie Gariki. Kurie how many thousands of shop. Ka ịrụọ park moto. So ịgbada na akegbe rụọ park ọ bụla ife ọjọọ. Ịgbada na akegbe ugwu rụọ park ahụ. Ịgbada na Ituku ọzara lụọ park afọ bụ ihe ọjọọ. Ije na ọzara lụọ, ije na side four corner lụọ ya there. Was no government moto dị cheap. Onye chọ ịgbada ọba akeke ịgbada dị ebe abọs. Isi adịkwado unu mma. Na sị na unu bụ gọvanọ ọsa unu enwekwe sense. Unu abụda anụmanụ. Unu enweghị opi mmadụ na 21st century. Buhari mechiri ihe niile o mere nwa ọkụkọ. Nwa ọla Buhari nwa ọmụ Buhari ka na-ewute mmadụ ụta. Maka eche m na anwụ anwụ ka ọ. Buhari kparụ for 8 years nwụfuo after 2 years ọchịchị ọchịchị ọmụọ. Kpagide arụ kparụ 8 years nwụnụ anya. Isi adịkwa unu mma. So iwe ga na nearest village adị na Gariki ọ bụ na Gariki nwa ka ị chọrọ eru ya. All this ugwu ajị ije rụọ park a na ugwu ajị. Ọwalụ. Ị bịa n'ogige Nsụka tọlụ nne na nna gị. Ijide shop ụmụnna anyị n'ogige Nsụka Peter Mbah kurie nya na ị na-alụ park moto arụ your fleet station n'ime. Kedu wicked ịdị? Ị bụkwa human being. Ị nwekwara obi mmadụ Peter Mbah, governor of Enugu State. Ị nwekwara human conscience. Ijide ya kurie ebe ndị mmadụ na-azụ afịa. So ị lụọ ihe anyị lụọ kịta n'ezi ana ma ọ lụọ ya na-edo ọbara. Ono manga maka na onugute development ki na-ebute die ịgbada na-edem rụọ ya na-edem ono manga because everything about government stuff kwesị dị cheap ana agba from ọ bụ na ndị nọ na side peace park ha ni n'ogologo ebe a niile ma GUO no ma ihe niile na 2000 eje Enugu government na 500 naira Peter Mbah irugodu park a na robo be nna m mmadụ ga-agba moto jee roba jeba the park the moto. Unu enweghị sense. We human conscience. Now the same Peter Mbah were a contract of 11 billion Jenye Yoruba. The same Peter Mbah. Anyị nwa be Enugu tolu gị vote. Tie gị n'oche. As nwanne anyị. Iweta contract 11 billion. Wee jenye suji moto nwoke Yoruba. Nwoke rie your 5 billion naira inye. Our 5 point something billion inye ya. Ibia na-edere ihe na Facebook na gị na-eje court. So unu jeche court 5 billion apụta. Ono nwezo nye Ezeaku ị ga-enye ọrụ a. Eche na ihe je keri steeti ka steeti si n'ihe ha nwelu ribe nni. Ka onye ọbụla nwee benefit from steeti nke. Eche na ihe je nwere steeti enwe allocation na-abata na Enugu nwee nke na-abata n'Imo. Inunugo na ndị Imo steeti were allocation bata na befanye ndị Enugu steeti. Inunugo na ndị Taraba were allocation bata na Taraba nye ndị Enugu. Inunugo na enwere onye Jos were allocation federal government na-enye ndị Jos nye ndị Enugu. Iwe were contract ga-enye ụmụ Enugu ba nye ndị Nkanu ba anyị. Onwezi onye ezigbo mmadụ na-akpa ugo niile. Ndị ojiri vani na-achọtazi mmadụ na ya. Ga-manage the contract. Enwezi onye Ezeaku, enwezi onye Nsụka, enwezi onye Ụzọwana, enwe onye Edo Ọbara ga-manage nwe ya. Nobody from Isi Ụzọ. Igbo Eze North, Igbo Eze South niile.
Ogwede niile enweghị ndị ga enweghị anybody trust in the world inye contract of 11 billion. Iwele smart school a na-arụ na village ndị Igbo wee jenye onye Yoruba. Onye Yoruba ụzọ kedu ụzọ ma na-eje ime Nsụka. Iwele ya jenye mbi ikwu nde ya na Facebook ụfọdụ sị ma it doesn't matter. Ị naghị ala. It doesn't matter. Eme na m na tribal mgbe oge eme gị president. Ọrụ tribal nke ji napụ president. Tribalism niile ekwu ya gbuo oge dị. For how many years in Nigeria nwere independence? Kedu onye Igbo chigoro Nigeria for 8 years? Ị naghị ala. Sim tribalism mgbe oge dị. Ewu sleep. Mgbe isi me na some Igbo people bụ local government chairman na Lagos. Yes, ndị Igbo vote ha in. Emo na Lagos a nwere ebe ọ bụ ndị Igbo mere occupied. Igbo people vote them in, not Yoruba people. In an even name. There is no Yoruba village today when the Yoruba can Igbo in population. Ige wepụta onye Yoruba, onye Igbo win na ọchịchị. It's not done. Na akọrọ. Mgbe onye Igbo jee n'ime village na Yoruba jee zụọ local government chairman. Ya ba n'ime Osun state of village jee zụọ local government chairman na Osun state. Ebe ọ na-ere building material. Kedu ya bụ Lagos? Lagos ọ bụrụ Igbo. Mgbe nje anya mfu yesterday. Today, sorry. Eji maka ebe ahụ nje na state miss my flight today. Na presidential hotel Enugu by presidential hotel, the manager of presidential hotel today bụ onye Yoruba. Peter Mbah na-eme gị. Onye na-manage anyị presidential hotel bụ onye Yoruba. Isi bụ gọvanọ ndị Enugu steeti. Ihe rụrụ anyị bụ na ije gote aeroplane. Tirichia shop ndị mmadụ rụọ park. Then na-arụ school ịma na compound elu 30 plus of line ka ịmapụ 260 something billion. N'iji arụ school na 260 ward anyị nwere. Ị na-arụrụ anyị school nwekpụrụ okwe ga-arụ. I were ma ndị collapse. Enwezi engineer, ụmụaka niile na-agụ akwụkwọ na-esi ụtụ agụụ na-agụ. Engineer niile gụrụ akwụkwọ na-esi ụtụ gụrụ akwụkwọ na UNN. Enwezi ha nche na-ede qualified Peter Mbah nye contract wee jenye onye Yoruba. Very human being. Some offices na run n'Enugu state dị na Yoruba land here. Some revenue si Enugu apụta ebe nwere the management office na Yoruba. Na Lagos state, I swear with my life. Go and ask ndị nọ into government. Some office na manage revenue si n'Enugu state apụta bụ na Lagos ka Peter Mbah establish the office. I will not Lagos boy, okay? But come out and tell us, name Lagos boy. You know, Lagos boy, okay? Charlie boy, but I whoa, and have Lagos boy. No longer na Lagos. 85% of investment in Wenoboda na Lagos called. You will that mentality of Lagos investment. Then ne contract we see route and the banyo no. Ago na ago. When any Yoruba, you want amamihe. Inwere amamihe Peter Mbah gị ka nna agwa amamihe adịkwa gị n'ime inwekwala ọgụgụ isi ka ebe ọnụ na nụkọ ọnụ banye dị a ụna na-eme ka ihe na-anwụ Igbo ọ kara mana onye nkanụ gwuru gị waye akịta anyị amalụ ibia ọ bụrụ ije kuri ibia ije kuri ebia ama na onye ala ka ọ bụba iri ego steeti nyere ya dozie ebe nne ya kedu ị ga-emenwu ya the young man na Tinubu bụ local government the same state. Kedu ọ dị ka ya menwe onye Hausa na onye Yoruba azụ onye Igbo? Gwam. Tell me what you can do an Hausa man. Ọ bụrụ level Nnamdi Kanu, ọ bụrụ na level ya bụ level onye Hausa. Do you think na enwere Igbo gọvanọ ga-emenwe? Ọ bụrụ na Nnamdi Kanu ike ọ na-akpa na onye Hausa ruru dị level. Enwere onye Igbo ga-akpọchi nwa onye Hausa ruru level Nnamdi Kanu. I'm telling you. Na na-akpọ Buhari na East. Na-eme unu bụ gọvanọ. Unu bụ gọvanọ. Unu bụ gọvanọ mmụọ nke mmadụ na 21st century. 21st century. Unu eme gọvanọ, unu na-eje UK. Ụmụaka unu nọcha UK. Presidential hotel anyị were anya onye Yoruba ya manage were 11 point something billion contract wee nye onye Yoruba si nyere ya 5 billion no rigo the money. Ị ga-enye anyị ego anyị ọ ga give us our money.
project in arụrụ ndị Enugu since 4 years bụ igote aeroplane na-atọ ka ịnọ. Igote aeroplane tirie shop ndị mmadụ worth millions, raw park, je gote moto na-agba kabu from Nsukka to Enugu. Na n'ime na igote kabu a band ndị keke ịgba n'Enugu taa. Ị na-ekwu na igote kabu a na-akpa nkata ka band ma ndị keke ma ndị shuttle bus. Mgbe na-adịghị anya kete nwere ike band keke and shuttle bus n'Enugu taa maka moto kabu. Kedu project ọzọ ịlụrụ anyị n'Enugu? Igotere aeroplane were ga anyị na-egwu egwu si na Los Smart School je tiriche shop ndị mmadụ, tirie shop ndị mmadụ na Holy Ghost, tirie shop ndị mmadụ na ogige Nsukka, tirie shop ụmụnna anyị na Gariki. 3 project, bus, aeroplane na itiri na school. 3 project ka whole governor ji n'aka. State na-enweta how many billions of naira every month allocation. Ọ bụrụ revenue dị iche iche. Adị ekwutezi okwu tax. Gịnị na-eme? Kedu na-eme? Our youth, the jobless. Jee wee one room ọnụ n'Enugu. I don't know how people in Enugu survive. Because I found a lot of businesses in there. Ọ dịrọ ka Ọnịcha. Mana a room and parlor n'Enugu is almost 700,000. One room self-contained Enugu is almost 250,000 to 300,000 a month. Onye na-alụ sales girl na-eme ihe a na gị nwa na-arụ cleaner n'obodo oyibo ọ nweghị ụlọ nke gị. Ọgwụ na-akwụ ụgwọ ụlọ. Cleaner onye na-akwụ 20,000 ga-akwụ 250,000 yearly n'ụgwọ ụlọ. Unu na-egbu anyị nọ. Unu na-egbu anyị ndị chọọchị sa anyị nwee ndidi. Anyị nwee ndidi na onye nzọpụta na-abịa. Onye nzọpụta na-abịa. No mere ya Jebez. Jebez bụ onye opi. Jebez bụ onye ogboede. Ma onye ụmụnkọ. Jebez bụ onye akụ. Why are we fooling ourselves? Oro na election otu na-agba nịka. Ọ dịka onwe ihu nu ya emekarị. Enugu banya sị gị PDP. Ị chọghị ma na onye apụta anụ enwekwa onye bụ ezigbo mmadụ a ga-atụnye elu asị gị na PDP na-achị Enugu. Na PDP na-achị Enugu. N'ihe na-achị Enugu PDP nwee sense. Here na chi PD Enugu PDP. That is the mentality akwa egoro unu. Eke unu akwa. Nyunu 10,000. Aya mati ya na malụ onye adị otu apụta anụ ọ ga-eme anyị ọfụma. Ụnọgwa anyị is no go area. School system is no go area. Nothing is happening. Since you no ibidoro wa smart school, o na ibidogodoro bọọlụ. Apart from Kelo na your community, you lost ọsịsọ maka na ọbịa nna gị. Nke village gị, apart from nke village gị, out of 260 walls anyị nwere Enugu, how many bidogo olu bọọlụ? Na na-ezuzu. Gọọmenti laa gị, ịgbakpọ chọọchị were mma bee ego. Gọọmenti magube gbakpọ n'ụlọ ka Jizọs egbutopụgo nke fọn. Obodo nye gị Jizọs nwere ambulance steady. Come in time of trouble, I will answer your call 911 na kata. Ambulance nke nwere bụ n'ime 2 Peter. The Lord said, Lord said again. Kedebe no say ihe ede with ink. With ink. Ihe ede with ink. Kede ebe anyị ji dị fọsụ dị n'obodo ebe dị ekwute okwe nata ndị nọ Lagos ebe otu ụmụnna anyị na-alụ ana na-arụ nọ na estate ebe a na-elesi ya nata east ka egbuo onye ka gbagbuo ya. Ọ bụ na fish magnet nọ na Lagos eme business ọ dị ka ga-egbu ya na Lagos abanye na nwanne anyị fish magnet a na-afụ na o build onwe ya from scratch. Ihe ọ na-eme so na one of the most stressful job enwe ogotazi na obele ozugide ha eto ozugide nyegide ha eto obido gbuo dị azụ mịa ya mi packet is a stress job which is due process to make money. Anwụrụ agbagbuo egbusie ya after ka enyere ndị be ha je gụrụ ji na ọkụkọ tụọ mma na chọọchị kene Jizọs na akwamozu fish magnet gara ọfụma. Enwere iwe ebrozu fish magnet je gọọmenti house emerie ụka ma mmiri
bishọp ọkpọrọ mkpu na ọnwa egbuo ya